ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. A sị nkachi tata bụ orie ritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. Anyị ga-ejere obodo nara obodo. Anyị ga-adịkwazị ka echi, maka na echi adị agwụ ọgwụ. Onye chụwa anya daa. A sị m na osisi fụrụ anyị na-atụ ufere na ufere ya amapụ ya ọnụ. A sị m na onye isi anyị na-awa aja ya were nke chụọ. Onye m kwuru. A sị m onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ na ọzọ ya anwụ. Onye si ihe anyị ji wee dịrị anyị dịbụ onye a na ndụ, onye si ihe anyị ji wee nọrọ anyị nọgbu onye a na ndụ. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị ome. Na maka ndị nọ mba ofesi, a sịrị m na ife ọma dị iche iche anyị bụ n'obi wee jere na ndị ọzọ, na anyị ga-eweta ihe ọma dị na mba wenata n'ụlọ, maka na akụlụ ụlọ ekwu onye kparịa nụ. A sị na ndụ anyị ga-adị nọọ ndụ bụ isi akụ. A sị m onye si na ife anyị na-eme ama enwe isi, were isi onye a tinye ka ife anyị na-eme wee nwee isi. Aka m bụkwa onye nke gị, Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu Odinana temple, bụkwazị nnukwu ụkọchukwu, onye nchụaja na Odinana Restoration Prayer Ministry. Na ya bụ Disemba New Year first ka anyị ga-consecrate the altar of Odinana Restoration Prayer Ministry. Ọ ebe nwere onwe, ebe esi ụchụ na ebe ngozi wee nye imirikite ndị mmadụ. Ndị mmadụ ga-esi mba dị iche iche je na ya bụ temple dị ekpe ekpere yọọ ayịyọ maka chidimma ịdị. Ofu anyị na-agwa m na onye ọbụla bịa na temple abịa zaa ụkwụ, na ụkwụ onye a ga-eji wee naghị akarịrị nke o ji bịa mma. Ndị nọ na mba ofesi, ndị abịawuru abịawu, anyị nwere ebe akwụbiere ha okwu na chidimma ya adịrị ha. Ebe ọ bụla onye anọ na all over the world wee cheta Ugochi tubelu Odinana temple, wee cheta ya bụ altar, chee ihu na east wee yọọ ayịyọ ka emezuorie ebumnobi ya onye anwa. Onyanwa bụ the point of consecration anyị ga-eme na first ụbọchị nke mbụ n'ọnwa Jenụwarị 2022. Echefukwala, abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Echefukwana n'ụbọchị ụka ọbụla 8 to 2 o'clock n'ụbọchị anyị ji eme counseling na Ugochi tubelu Odinana temple. Counseling is free, mana ọ bụrụ na ị chọrọ ka agbara gị afa miri emi, consultation, nke a nwere ya akwụ ụgwọ. Isiokwu nke ụbọchị taa bụ ihe niile ị kwesịrị ịma, the negative side effect of Okeite. Here are negative side effect of Ogwu. Maka na Ogwu abụrụ ọdịnala. Ya na ihe ị kwesịrị ịma gbasalụ the power behind your ezumezu. The power behind your ezumezu agwụ. Maka na agwụ na-atụta ego. Agwụ install ya agwụ, ọ bụrụ ọgwụ. Ọkọ ọdịnala. Ihe ndị a bụ topic anyị ga-enebe anya n'ụbọchị taa. So ọ bụrụ na ị nwere isi awele wee bịa kụrụ this video,
kaba ahụ ka watch anya video maka na ị ga-amụta a lot of things ga-echange your life. Ignorant is never an excuse. Make an effort to grab ka mee gba mbọ etu ọ pụrụ iche ka ịghọta ebumnobi Chukwu Okike n'ebe ndụ gị dị. That you are here on earth at this point in time is never an excuse. It's not by mistake. There is a reason why you were born in the family you were born. There is a reason why you are here on earth at this point in time. It is your duty to make an effort to learn what you must do to adapt to the laws of nature. Laws of nature is the will of Almighty in creation. Any child that refuses or that does not make an attempt to learn the language of he or she or her parents should be blamed. Ọ bụ ọrụ dịrị okedu na ọrụ dịrị nwatakịrị ọbụla ịmata asụsụ na akparamagwa nke nne na nna mụrụ ya na, so that ka enwe ike nwee harmony. Mana ọ bụrụ na nwatakịrị tonite refuzuo ịmụ asụsụ nne na nna mụrụ ya na, nwatakịrị will suffer because ọ ga na-run into challenges because of language barrier. Ịghọtara ya? So etu a ka ọ dị ka language Chukwu, laws of nature. O ji go nature wee kụziere anyị ihe niile anyị kwesịrị ịma. So when you adapt yourself with the laws of nature, you will never go contrary to the laws. You never run anti-clockwise with the laws of nature. Karma. Karma is real. Whether you believe it or not, it exists. So, gee ntị na nkụzi taa, you will learn something. Ọnya bụ isiokwu anyị n'ụbọchị taa. Echefukwana na on the 1st of January 2022, anyị ga-consecrate that altar. Anyị ga-eji opportunity a wee kwubie okwu n'isi ndị niile yọlụ ka ekwubie okwu n'isi ha. So ọ bụrụ na ị chọrọ ka afa gị so na ndị a ga-ekwubi okwu n'isi ha n'ụbọchị ahụ, chat m na WhatsApp. Ife anyị nidiri ka anyị mee ụbọchị ahụ bụ after ka consecrate the Dewo temple, kwubie okwu n'isi ndị mmadụ, ka ndị mmadụ ga-esi ebe dị iche iche bịa ka ha nwee ihe ha ga-eri, ka ha nwee ihe ha ga-aṅụ. To a kind of saraka, iji saraka wee bido the new year. Ihe niile a ga-eme n'ụbọchị ahụ anyị ewetara ya vidiyo emesịa from second ihe ebido fụwa some of the events mere n'ụbọchị ahụ. Ọ nnukwu mmemme. So ebe ọ bụla ị nọ all over the world, you can connect to the activity of that day. So ọ bụrụ na ị chọrọ iso na ndị a ga-ekwubido okwu, chat ya m privately. Then ọnwụ na ị nwere ike ịbịa, fine and good. Ihe ị ga-eri na ihe ị ga-aṅụ ụbọchị anwa amakọ gị. Ọ nnukwu mmemme. Anyị ga-egbu efi na abụ n'ụbọchị ahụ. Eburu anyị egbu ebu, a ga-egbu ọkụkọ. Anyị emekwu ma ndị ya emesu ya ụdị anụ dị iche iche, anụ ngwongwo dị iche iche ga-anụ ya, ndị ga-adịkwazị. So onwe ebe ọ bụla ị nọ, on the 1st and on the 2nd, find your way to Eze-Ana Ugochi temple, especially the 1st ụbọchị a ga-enwe that consecration
of the 3 projects: the water dedication, Obi consecration, and the erection of the altar. Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike na-esi n'aka ya bịa. So ọ bụrụ na emesịa, anyị ga-enwezi saraka the merriments ndị mmadụ ga-eri wee kene Chukwu, maka na mgbe ọbụla ihe niile ekere eke na-enwe ọṅụ n'isi gị, ihe ịrịba ama na-eme. So ọhị kwesịrị eme ọkwa dị mkpa. So ọ bụrụ na ị chọrọ iso na ndị anwa a ga-ekwubiri okwu na ya bụ ọta for the first time, chat ya m. Ọ bụkwazie na ị chọrọ iso na ndị ga-esonyere anyị na new first month new rituals. Anyị na-eme rituals every month, 14 days ritual nke this January, coming January ga-ebido na January 5th, then emechie na 19. Enwekwa ndị a ga-achụrụ àjà nke aka mkpa, nwee ndị a ga-achụrụ ga-esonye na nke grup. Asị m na ọmaka ga-emedo gị onye ọma na-ege ntị. Ọkwa nke ọzọ ikpeazụ bifo mbanye na lecture anyị nweta bụ, echefukwana maka ndị my fans and subscribers all over the world. Nyenecha vidio anyị, subscribe to our YouTube channel, share our videos, comment. We are taking note of all that. First week of January 2022, almost some of my fans, they get receive kind of token for data to encourage them. Now to share our videos all over the globe. Then by June, next year 2022, I get one best fan of the year. You win something very tangible, a big gift. But keep on following us, commenting and sharing our videos. We are watching. Thank you. N'isiokwu ụbọchị taata bụ nke mbụ, ka m bidogoro na Okeite part 2. Akọwago m ihe gbasara Okeite before. Gịnị bụ Okeite? Kedu ihe bụ mindset and kedu ihe ndị chọrọ ịlụ na-arụ Okeite, ma ọ bụ ndị chọrọ ka arụ ọrụ ha Okeite bụ n'obi wee na-eje for Okeite? Sorry. Ọtụtụ ndị na-achọ ijelụ Okeite bụ maka n'ihi na ha chọrọ bute. They want money. They want goodies. But they don't want to follow the natural laws that governs the universe. Ndị Igbo na-atụ ilu sị na akpa n'ala, akpa n'ọfọ. Rome was never built in a day. Mana o nwere ndị chọrọ ka ha kwụọ jọb. The truth of the matter is that whenever you decide not to follow natural principles, you are putting yourself into spiritual danger. You are putting yourself into challenges. Example, if you want to climb staircase, you not jump steps, my dear, you can get yourself injured. You will in that process because you are not taking things step by step. We can absorb, learn every lesson that is required of you. Mana ndị na-achọ Okeite bụ ndị chọrọ nụ ka ego bịaba, ka ha bụrụ nnukwu mmadụ, ka ha create names, ka ha dị fame,
mana ha chọrọ ka ha karịa along with their chi, with their destiny, with their iyowa, with all the ezumezu mmụọ that follows them. They don't want all that. What they want is money. They don't care if any crying for help that is arising from their families. Ha chọrọ ịma ma o nwere mmụọ ọbụla na-ewe iwe na ngwurube nna ha. Ha chọrọ ịma ma o nwere calling ha nwere. Ife dị ha mkpa bụ bute ego bịaba, ebe ọ bụ na ego si bịaba, ego bịaba. Ọ bụrụgoro na ha ga-step on toes of other individuals. That is not their business. Their business is money. Let money keep flowing. But I keep telling people that whenever you commit any crime, jumping any natural process, the lesson and the ihe may expect for you to learn will be defeated. And the jumping the process will make you ineffective in future. So learn how to follow natural laws. There is so many dangers in trying to build Okeite. Original Okeite, ngwongwo na ngwongwo zuru n'ime ya dị very expensive because of ihe dị involved n'ime ya. Unless ị chọrọ ka ụfọdụ ndị mmadụ because ajụghị wee rie butere adịghara wee nwụọ. Unless ị chọrọ ka ị danye n'aka ndị ga-alụrụ gị ihe ọbụla na-arụghị ego n'afọ Okeite. Ị mara na nke a bụrụ Okeite ka ị lụrụ. Ghọtara ya? Mana mmadụ ịrụrụ Okeite, rie Okeite nwere do's and don'ts. O nwere so much after effect. In so doing, you will be taking what is not even yours because you are jumping in a jump. And in creation, avoid everything ga-eme ka ịkwọ jump. Maka in every shortcut, there must be a danger therein. You got ya? Mana ọ bụrụ na you follow normal natural laws, it might be longer process, but it's worth it. Because when good things will start coming, you will even be surprised. So, gbaa ọsọ n'ihe ọbụla bụ ọgwụ agwọrọ agwọ. Okeite bụ ọgwụ agwọrọ tinye n'ite, ọgwụ agwọrọ agwọ, nyezie command, nwa ọgbụgba ndụ osinyawa ọgwụ agwọrọ agwọ na ịga na-eme nke a na-eme nke a na-eme nke a, maybe monthly. O nwere ụdị some certain animals eji elekwu ya. Ụfọdụ nwere ike ịsị gị na-eji nkịta elekwu ya, ụfọdụ asị gị na-eji ọbọgwụ elekwu ya, ụfọdụ nwere ike ịsị gị na-eji ezi elekwu ya. Then na ihe ndị ọzọ dị iche iche eji elekwu ya. Then na ihe eji mekwanye activate mgbe arụchara ya. Mana after ife dị onwe ndị na-abịakwute m si nna o nwere ebe ha ji eje lụọ Okeite. Ụfọdụ asị na ha ji alụcha na ọrụ lọrụ ha ọrụ. Now that they want to destroy it, or what is my advice? I tell them, look, go back to whoever dibia that did that work for you. If it's necessary, let that dibia follow the normal process to disengage you from such charm called Okeite.
So Okeite bụ ọgwụ. And akọwagoro m ndị ma gbanwe the after effect of that. Wee kọwalụ gị na ihe dị n'ọgwụ bụ na ọgwụ ọbụla agwọrọ maka ego na ọ na-ebu ebu. Because what you are looking for is money that revolves na-abịa on daily basis si n'aka fere aka. Therefore, ị na-emekwa something that will commiserate with the kind of money that your Ogwu in name of Okeite is giving you. Yeah. Okeite bụ ọgwụ agwọrọ agwọ. Onye na-agwọrọ ya ma agwaghị ihe niile dị involve n'ime ya because it's not your business. Ọ ma agwaghị ihe niile o tinyere. Mana o nwere ebe onye nwe ọgwụ ya ebiruo o jiri aka ya kpaba nri. Ekwuona m ya time without number. Ihe nje repeat video bụ maka ndị nwere ike isi Eze-Ana na-eche ka elu ọrụ ya Okeite. Eze-Ana ara arụ Okeite. Ịghọtara ya? Enwere m my reasons why nji wee sị na m adị arụ Okeite. Reasons nji sị na m ama arụ Okeite bụ 1. Adịna m agwọ ọgwụ maka na m chọrọ ịka nka zụọ ụmụ m. Ịghọtara ya? Mana achọrọ m ihe ọbụla ma ama eme ma achọrọ ka mee n'onwe m imerie mmadụ. So anything concerning Ogwu making charms is not for me. Ekere ọrụ eke. O nwere ike nwee ndị na-eme mana adị m eme. Ihe m na-achọ bụ sọ aja maka na aja karịrị ọgwụ. Ka m kwudebe ya ebe a. O nwere ọtụtụ ndị mmadụ na-abịanụ na meseji m na-ebe akwa na ha ataga afụ too much na ha n'ọnya ka ha ji chọọ ime Okeite. Mana ana m achọ ịkọwara gị na ụzọ ị na-efolo is not the best way. Ọ bụ na ị mara na onye ma ọgwụ ka ọgwụ na-atụ. Birds of the same feather flocks together. There is this radiation that follows any charm. It's like magnet. Charm magnets each other. Ị bụrụ onye ma ọgwụ, ọ dị ka ebe mmadụ ji remote. If you are pressing remote, it will be looking for the infrared that is compatible with that remote in order to trigger an action. So etu a ka ọ dị. Ịgwọ ọgwụ, bụrụ onye na-agwọ ọgwụ maka ọgwụ ya atụ. Maka na enwere element of that radiation si n'ọgwụ that was found in you. Onye nwere ntị ya nụrụ, onye nwere ntị ya hapụ. O nwere onye bịakwutere m sị m na ebe ọ na-arụ ọrụ na-egwere lot of ekworo na ya chọrọ ka agwọ ọrụ ya ọgwụ ka a chụọ onye nke ọzọ n'ọrụ. Si ya na Eze-Ana adịghị arụ ụdị ọrụ ahụ. Because what goes around comes around. Adị m arụ ụdị ọrụ ahụ. Mana ihe m na-akọwara ndị mmadụ simple thing. Ọ bụrụ na ị chọrọ ka whatever that is yours remain permanent, ka mmadụ ọbụla ghara ịnara gị oke gị. Don't bother about ịna mmadụ kie. Focus on your lane. Adapt to your chi na ezumezu and how the forces of nature program your path. Remain on your path. Align with mmụọ niile so gị. Make friends with your elements. They knows what is good for you. They knows what the nature prepares for you. Once you are in good terms with them, they know how to attract goodies.
2 years to you. So Ogwu, making charms can only complicate their issues. Let me tell you what Ogwu is all about. Ogwu is when ndị na-awa abịa anyị nwere ike gbasịala ha family enyi. Ị gbapụtara afịa na nke mbụ 1 ọmarọchi ya ọlaịn nọ wutuchi onye uwe ya ndị ichie ebe nne na ndị ichie ebe nne ya okiara ibi na arụsị maọbụ mmụọ nọ na ngwurube nne ya ọ chọrọ ịma maka ha. O nwere ike ọ bụrụ ngwurube nne ya bụrụ ebe emebiri ihe ọdịnala, mebie ọfọ, mebie ihe ọgwụ tọrọ ọkpụ, sacred things. Ọ bụgoro ndị ụka ọbịa ha na-agwa gị maka sacrilege, imebi ihe dị asọ. Now mgbe ị bịa jọmpụọ na ngwurube nna gị wee gburu ebe emepiri ihe ọkpụtọrọ ọgwụ dịgasị sacred things, o wee na-achọ ọbọ. Ngwurube nna gị nwere ike ọ bụrụ ebe emewuru nwaanyị bịara ije eji, ọ bụrụ na akwado ozu akwa nwatakịrị anwa nwaanyị a bịara ije eji a na-ebe arịrị in the spiritual realm, na-emewuru ihe na ngwuru anya bịara na-agbọkwu mmụọ onye na-eso si ha bịa bọọ mmụọ anya na-eso wee na-ele allegation in the spiritual realm against their family. Ihe niile abụrụ ihe na-ewetacha nsogbu dị iche iche maka na enwere mmụọ na-agba ama imegide ndị nọ na ngwuru a na-emewuru ya. Kedu ihe ị kwesịrị ime? Natural thing ị kwesịrị ime ọ ịhapụ onye imebiri ihe ị kwesịrị ije yọọ biko ka obi ruo ya ala ka ọ gbaghara gị, ije na-agwa fada. N'ihe ị kwesịrị ime ewu mmụọ anwa onye ahụ emewu na ngwurube nna gị ụlọ ịyọtụ eme appeasement ka ya bụ mmụọ anwa na-ebili na-agba ama na-emegide ngwuru gị ma ọ na-emegide oge onwe gị ka obi dajụọ ya ka ọ kwụsị ebu agha megide gị. Simple as that. Imere ya. O nwere ike ya water people ya elements a na-ele accusing finger on you na imere ha abandon, ndị yi ụwa gị, ndị otu gị, ndị ọgbanje gị, ọ dị etu ahụ and so on and so forth. Ị hapụ ya instead of gị nwa iji aka gị agbachara gị family eme. Ọ bụrụ na ị nwere ego i follow simple ways. Simple ways bụ ide esonye n'ihe dịka simple aja a na-achụ like monthly rituals. Ịda awapụrụ mmụọ ọjị na-ayọ ha sị ha na ị nwere ego iji alụ ọrụ mana ha mepere gị ụzọ na biznes ị na-eme wee na-emeta ego, kwụba gị ụgwọ na ha kwụba gị ụgwọ n'ibu ị ga-abịa chukwa ha. A na-asị n'Igbo na-atụ isu na onye ụgwọ dị ndụ ma ya nwụ n'anwụ. Ihe na-ewute mmụọ bụ na ime eme ya eme mana ikweta ya na n'ihi arụ ọrụ dị n'ụzọ gị mana ọ sinye gị time na ego adrọ mmụọ mana ị nwere ego they will give you time. Mana mgbe ị bịa jụ na ime eme instead of gị nwa na onwe gị ikweta na ị ga-emedo ihe dị na ya, ịmara na o nwere ndị chi ha na-asọ ọgwụ, ịmara na ọgwụ ara adị mmadụ niile mma n'aka, ịmara na o nwere ndị mmụọ so ha na-asọ ọgwụ. Etu Eze-Ana Ugochi tubelu nọ adị m agwụrụ mmadụ ọgwụ, mụ nwa ama agwụkwọ ọgwụ maka onwe m maka na chi m achọrọ ọgwụ. Ịghọtara ya? Yes. So be natural. Mgbe iji egwu ọchọchọ ọgwụ ị chọrọ ịma ihe chi gị chọrọ maọbụ ihe dị element ezumezu mmụọ so gị na ndị iyi ụwa gị chọrọ n'ebe ị nọ, ije gwụọ onye bụ ọgwụ. Emechi ọgwụ a ebido na-apịawa gị azụ. Mgbe ị bịa-agwọzi ọgwụ ihe ị chọrọ bụ na you don't care about settling your chi, you don't care about settling your ezumezu, you don't care about appeasement of mmụọ na-ele allegation against you and your family. Ije gwọọ ọgwụ na ịchọrọ ka ịdị rich in order to superimpose them, in order to suppress them, in order ọnọdụ ka onye ji gị ụgwọ. Ka m gwa gị ihu na-eme maka adị m alaik iji ihe mmadụ mara wee mara ya atụ ihe ọ maghị. Ihe ị na-eme mgbe i jere ime Okeite nọ ka ya na o nwere ndị iji eburu ngwa afịa ha, ije lechaa ngwa afịa ha, jide ha ụgwọ
wee jewe obodo oyibo were ego ha gbaa visa ma ife niile wee jewe obodo oyibo. After many years wee bata Nigeria ibute gị ike maka na ọnụ ego ka anọ. Instead of gịnwa ije were ọjị jee yọọ ndị a niile iburu ngwa afịa ha lee were ego ha wee gbana obodo oyibo, yọọ ha ọ bụrụ onye iji 10,000 inye 15,000 wee yọọ ya biko ka iwe dajụọ maka na imere ọfụma. Now imezi wee nata inye kpọrọ ụmụ boys as ya bodyguard, kpọrọ ndị ọrụ uwe ojii ha na-eche gị nche, to intimidate, to superimpose as chairman upon ndị ji ego ha. Kedu ụdị ihe akaje dị ha? Ọ bụrụ akaje ka ị na-eme ha akaje ihe ị na-achọ ịkọwa ụlọ na ha bụ nothing. Ọ bụrụ na ha chọọ ịnyụ anwụ ha nyụọ anwụ, ha ihe ọ na ha chọrọ ime ha mee na ịkarịrị egwu mana ichefuzie na ụbọchị a mụrụ odogwu na mba ka ha mụrụ ibia, ịghọtara ya? Na nche a na-eme odogwu n'anya ichefuo mgbe ịbịazi mee onye anwa ụdị akaja a. Ọ bụrụ onye nigoro damụ ihe anwa sigbo ka onwe ndidi, mana ebe ịbazi show game of power o wee sị mba na ya bụrụ ọ bụ ka nyụọ anwụ ịfụnanya ịfụna ya. So mgbe ịchụkwara chi onye ụwa gị, ịchụkwara your element, ịchụkwara ịyọtụrụ ya ancestors na ọtọnọ na mpụ unu mekọwara na ngwurube nna gị, ha wee sị because of ụmụ ihe ndị a unu mere na ihe ndị a imegasịrị na ha ma enye gị support na ihe ama agasịrị gị till na ime ihe ị kwesịrị ime as a punishment ihe na-esiri gị ike. Instead of go ije chọọ ka ị mara ịbata ihe ji esiri gị ike, align yourself, yọọ ndị ị ga-ayọ biko, chụọ ndị ị ga-achụrụ aja ka chịrị mmadụ ka ha chaala n'ụzọ ka ngozi gị bụ oke gị naturally will flow back to you being the originator. Kere ihe ime ije gwọọ ọgwụ ka ị nweta ego ka ihe ọma mewesiere gị ka ị na-ekwere oyoyo forget izie ha. Ụfọdụ ihe imere onye imere bypassing, ihe imere ụlọ ka onye jere tapụ ọkụ nepa si n'azụ mee bypassing, therefore nwee consequence dị ya. Mana ọ bụrụ na ị follow natural laws which na-agwa ndị mmadụ that still remain the same. Agwara m ndị mmadụ na enwere natural principles that governs this universe, and once you apply them you will be on top. Once you apply them you will be on top. Gee ntị ma gee ntị nke ọma. Gee ntị nke ọma. Ọ bụrụ na ime ihe ị kwesịrị ime, chi gị na ezumezu mmụọ nsọ gị ga-agọzi gị. Agwụ gị ga-achụtara ego. Gịnị bụ agwụ gị? Agwụ gị bụ that ya smartness, that ya intelligent, that ya technical know-how or how to create wealth, that onyinye amara gị eji eme ihe ejije, ị bụrụ a comedian, that ya skillfulness iji akpa bọọlụ. Onyinye amara ahụ ihe nwere imere gị iji wee dị iche n'ebe Okeke nọ maọbụ na Okafọ nọ, onye wawa agwụ gị. And that is agwụ gị anwa ka ị ga-monetize. And dịka m si ekwu, na-enwere spirit nọ behind every given talent.
Once you will be able to install those spirits, bring them together to work in harmony with you, to work in harmony with all your ezumezu, you put them into use. You engage them, they will start working for you. Onoka, building acquisition centers for the youth. Engage the youth, give them employment. Crime will stop. They will stop misbehaving. Mana mgbe a country pụtara, he create a job for the youth. He create anything, nothing, the youth no, they hover around. Na akwụgharị. Definitely, ha ga-abụ bad eggs in the society, causing disharmony. So, Ogwu bụ the spirits no behind your talents. Have you harmonized them? Have you bring them together? Onye ga-apụtara na-alụ agwasị na-akpọ agwụ ikwu nne, agwụ ikwu nna, agwụ niile so gị na ya lineage maka na onye batara na Eze-Ana Ugochi tubelu. Anyị na-agba afa miri emi. Ha asị gị, kere your details from your father side and your details from your mother side. Because mmụọ na-eso mmadụ osighi na be na osi n'ikwu nne ya. All details a ka anyị niile. Ọkwa agwụ ahụ mgbe a na-alụkwara gị agwụ, all details ndị agwụ a ka anyị niile. Enwee nwee ike install ha together. Gwazie ha bido taa, ha na-alụkọ ọrụ ọnụ ka okwu Aiza. Ha biko bido taa, ha aghachazinarị Mr. A ma ọ Mr. B ihe. N'ihe ha na-achọ na Sokoto dị na Sokoto. Na bido taa, na ebe a n'ime okuku a ka a ga-anọ wee na-echukwa ha. Onye amatara na Eze-Ana Ugochi tubelu adị m agwọ ọgwụ. Ihe m na-arụ owu ana m alụ agwụ. Chetakwa na nwaanyị adị alụ mmadụ agwụ. Yes, enwere ọtụtụ ọrụ mmụọ nwaanyị adị alụ. Ghọtara ya? Enwere some installations n'ọdịnala Igbo nwaanyị ama eme. Ihe ọmụmaatụ, nwaanyị ama reinstọlụrụ ụlọ ọdụ ọmụmụ dị na ngwuru. Nwaanyị ama alụ agwụ. So many and so forth. Ọ bụrụ ka m bịa ihe m bịara ịbịakwuta. Mana ihe m na-achịkọwalụ gị bụ mgbe ahụ a na-eme installation of agwụ. Agwụ na-enwe ọpụpụ agwụ na mbata agwụ. Ihe ndị a na-eme install. Mgbe a na-eme install, onye ma anya ya ga-akpọtụzi ezumezu gị, chi onye ụwa gị, ya elements ya na agwụ gị together. Welu ihe ndị natural things o kwesịrị iji wee mee. Nke ọbụla nwere ihe o symbolize. O tinye ha ncha niile, o wee kpọkuo ha, wee gbaa ha orikọ, wee kpọkuo ụmụ mmụọ dị na so gị na agwụgwụ niile, ikwu nne na agwụ ikwu nna, wee gwa ha sị na a na-egburu ha example etu si alụ, na a na-egburu ha egbu asị orikọ ka ha na-edu ude, ka onye eji maka ya were ya bụ ọrụ okuku agwụ na-edu ude, maka na agwụ na-achụta ego. Whatever that is your talent, if you don't monetize them, your agwụ back it up. Ị ga na-eme that thing just for fun, but it will not be bringing money. Ịghọtara ya? So, mana ihe na-achịkọwalụ gị bụ ije na ka ije gwọọ ọgwụ, ka ije ọbụọ processes. Kama ihe gị adịghị n'obi wụ ihe Eze-Ana na-arụ bụ ịgba afa miri emi, marụ ụmụ mmụọ na-ewere gị iwe na ndị na-akwụchiri gị ụzọ. Mee udo ha. Ndị a ga-awara ọjị warị ọjị, ndị a ga-achụkwa ha, ndị a ga-achụrụ aja chụọrọ ha aja. Imechazi ha ncha niile, iwe kpozi ha niile orikọ n'okuku, wee sị ha na bido taa ha ga na-alụkọ ọrụ ọnụ, onye achụpụ na ibie wee wube ya wee okuku. Nke ga-emezi na nweziri ike instead of igbuekwara ha ncha niile anụ in future one after the other, then ị na-egbukọrọ ha ofu egbu. Ịghọtara ya? Ka ha na-alụkọrọ ha ọrụ ọnụ. Ọnya bụ okuku agwụ. And ihe awele ji bazie na okuku agwụ. And okuku agwụ ọbụla wọ na ịhaziri ihe agwụ ọfụma, awele bụ good luck for you. Ọ bụrụ charm the type na-eme, ọ bụrụ charm. Mana before ime ya, ị ga-ebu ụzọ kpana na kpana ọfọ, align all yourself with mmụọ so gị, ka ha niile wee dị happy, wee jikọọ aka ọnụ wee gọzie gị.
ghọtara ya. Mana mgbe i jere na-eme ka ị gwọta ọgwụ, ị ga na-echukwa every month your own. Mana okuku agwụ awele ọ nwere timeline, ọ bụrụ iwu mgbe ọbụla na ị ga na-enye ihe every week ma every month. Etu agwụ si wee chụtara ihe ka ị ga-enye ya. O nwere ndị ihe agwụ chụta ka ọ na-eri. O nwere ndị bụ every 3 months abịachukwa agwụ ha. Mana nke m nwa alaikere ọ bụ mmadụ ịhapụ agwụ ya 6 months 1 year chukwara agwụ. Ọ bụrụ na agwụ gị nọ na nke Eze-Ana Ugochi tubelu after 1 year or more, because of available space, your agwụ can be give way for another person. Ghọtara ya? So mana ihe na-achịkọwalụ gị bụ na ị ga na-echukwa mmụọ gị na ha so ka ha wee remain active. Ọ bụgoro akaụntụ imepe na bank ka ịfụ na ihe dịbe oke dịbe ogene. Ọ bụgoro akaụntụ imepe na bank, o nwere ebe ị ga-anọ ruo no inflow no outflow, ha gwa gị na akaụntụ abago dormant. Ghọtara ya? Etu a ka ihe gbasara ya spiritual work ga-adị. O nwere ebe ị ya akwụsị maintenance, ihe gbasara ya spiritual work will put to a stop. Ndị mmadụ na-agwa ndị mmadụ na ego abụrụ the problem. Agbasịala ha afa miri emi mara ebe ya problem si. Agwa ndị mmadụ na afa miri emi spiritual lab. Agbasịala ya, ọ bụrụ na ị nwere ego, then malụ ka ị ga-esi channel, ebe ị ga-esi na channel ahụ yọ gị. Example, o nwere ndị nwere ego mana ha chọrọ Jenụwarị 1 ka ha so na ndị anyị ga-ekwubido okwu. Ghọtara ya? Nwee ndị nwere ego mana ha chọrọ new moon ritual anyị na-eme monthly nke Jenụwarị, anyị ebido na Jenụwarị 5th, na ha chọrọ ịwụ part of it. Si n'ụzọ dị etu a, leto aja, ị na-apateki na aja ogworo aja group. Before you know it, the kind of money you'll be seeing will even scare you. Before you know it, nwee ego ị ga-eji wee rụwa ọrụ gị n'ụzọ gị. Ghọtara ya? So ihe ndị a ka m na-akọwa n'ụbọchị taa. Wepụ aka the youth, the rate ndị mmadụ ji abịa. Ụfọdụ asọ na biznes ha adịghị aga, na nke ha adịghị aga, na nke ha adịghị aga. O nwere ike ihe kpatara na ihe ndị a adịghị aga bụ because you have not done the needful. O nwere ike kpatara na ihe ndị a adịghị aga ọ bụrụ na ụchụ dị n'ụzọ gị. Ihe a bụgoro ihe afa miri emi ga-achọpụta. Afa miri emi chọpụtazie ya, ichukwa ihe ndị a. Maka na ọ bụrụ na isi ka ije jọmpụ processes jee ruo ya nwe Okeite, o nwere ike rụkwa ọrụ nwa obere oge, bụrụ oge ọkwụsị, ịgbagharịwakwa. Ịghọtara ya? Mmata ha apụ afụ dị dibịa rụrụ ya dị, nwere ike ọrụ ya gata obere ọkwụsị. Because na ụmụ mmụọ ndị na-agbaghị ụgwọ ndị setụrụrọ wee jeruo ya bụ Okeite, they will not stop fighting. They will keep on fighting till ha gbalụ ya bụ ọgwụ. Because they depend on the strength of them, depending on the strength of mmụọ so gị. Onwe oge ọ ga-eruo, they will be angry with you and gbalụ ya bụ ọgwụ. Ibidokwa n'isi begheriwe. By then esi na ịrụkwa ọrụ dị n'ụzọ, nwere ọrụ ịlụ ihe mere abụrụ ọdịnala, maka na ọgwụ abụrụ ọdịnala. Odinana bụ ụzọ ndụ, way of life of a people. It's a movement, it's a spiritual movement, it's constant way of living. Ọ usoro okpukpere ndị nna nna anyị ji communicate to ego mmụọ, and ego mmụọ is a daily activity. Ọ bụrụ ije gwọọ Okeite na ọrụziere onwe gị na-echezi ka Okeite gị na-ebutere gị ego, ma ọ ka Okeite were ebe ị ga-anọ wee na-ehipụtanize ndị ọzọ, na manipulate ndị mmadụ. Ghọtara ya? Ihe a nkuzi taata, ọ bụrụ nwere ajụjụ, achọrọ m ka mmadụ bịa na-abịa agwazi m na nke a na-eme ma ọ na ya lụrụ Okeite na mmadụ lụrụ Okeite na ọgara, nke ahụ ya business. Ọ bụrụ na if you don't like what is happening in your bank account right now, or you don't like what is happening in your life, do the needful. Chukwa ihe dị n'ụzọ gị. Onye kene sone ekene ya. I can tell you authoritatively, ma ọ bụrụ na ịchukwa ihe dị n'ụzọ gị, your entities of powers will start bringing money, goodies, connections for you. Onye isi ya mere ọgụ. Onye isi ya nye connection, maka na mmụọ so gị. Mmụọ niile ịchukwa
ga-eso gị. And echefukwana, ọ bụrụ magic, ọdịnala abụrụ magic, is a gradual appealing, aligning. O nwere ndị ị ga-arụcha ọrụ ha within weeks, 3 weeks, maximum 1 month. Egwuomagụwa nwere ndị ya ebido nke within some days, ọgwụagụwa. All depending on the alignment and the forces behind the predicament the person is passing through. Eziokwu bụ ndụ. Dịka Ogbuefi ọzọ Eze-Ana, I will always tell you the truth. If you like, follow the way of the truth. If you don't like, follow onye ọbụla nwere ike ịgwa gị ilu ụtọ. Mana eziokwu bụ ndụ. Ifolo ụzọ a, jiri nwa ya na-emere ihe dị n'ụzọ gị, align yourself. I can tell you gradually, ihe ọma ga-ebido bịawalụ gị. And ihe ọma ọbụla bịawalụ gị from the natural way, nobody, no man can stop it. Mana mgbe ị ga-etinye aka n'ihe ọjọọ, trying to maneuver things, attracting things without merit, mgbe ihe mpịawa azụ ga-abịakwara gị. Ọ nọ ka onye ji kụọ ọka. When the time, if you plant your corn, nurse your corn, time of harvest, nobody will stop you from harvesting your corn. Mana mgbe ị kọrọ ọka, time of harvest, you will not have nothing to harvest. So, wepụ aka n'ihe ọbụla bụ jumping process, because there is always danger in shortcut. But if you align yourself from kindergarten, learn the process, you will have a wakwa. Okay, gama na ifụnazi gị. Mmadụ ọbụla enwere ike ihipụtarize ụmụ ọ nara oke. Mana mgbe ọbụla ijere na-amụ ka esi enweta ihe without merit, then at the end na-egba aka. Nwa ajụjụ ị nwere na nkụzi taa, send the message 0805 78 37 672. Eze-Ana Ugochi tubelu. Baham. Daalụkwanụ.